Ndị ụmụ Chimere nọ n'ọgbọ. Osisi na-amị ego. Osisi na-amị ego. Ọndụ nwanyị. Ọndụ nwanyị. Into. Unu mekwe anya na Cha-cha. Ọkọdị. Yes. Ọndụ bọọlụ awụ ogbuke. Ọkọdị. Anyị na-asị ha nnọọ. Ịma. Ịma. Ha ịma. Ọ ka ọ dị, ọ ka ọ dị. Mmadụ ndị uyo ha nọ ụmụada ha yi. Ị na-ekele ọyị na ngwụ. Anyị kelere gị. Eze gị, ị nọkwa n'ụlọ anyị? Ọ ka ọ dị. Ụmụ isi, ụmụ isi gọvanọ. Oyi na Amokwe TV, Dave nne m, ama m ị ga-elote m. Ị ga ụtọ shie shie. Ihe eji hụ n'anya karịrị. Ezigbo mmadụ ka ịhụ. Ị ga na-aga n'ihu. Ọkwa na-ana ịbọ ịbọ ịtọ ịtọ eri. Dave nne m. O, oyi na. Oyi na ndị. Amokwe TV. Yeah, okay. Carry on. Oyi na ngwu. Where's the number? Ọ ga-adịrị gị mma. Ndị ka ime. Imego nnọọ establish. Ọ na-agakwa. Gaba n'ihu. Deme. Ọ gaba n'ihu. Deme. Weze Framba. You are doing well. Ekene gị. Lọlọ, ekene gị. Deme. Weze Framba. Oyi na ngwu. Ezigbo ọyị m. Yes. Deme sir. Yes. Ekene gị. Okay. Dị ka o si aga. Ọ na-aga, ọ na-aga. Amokwe TV. Ekelekwe gị. Ndewo sir. Ndewo. Ee, nke ka o si aga. Ọ na-adaba ọfụma. Ọ washiri ibe m rụọ ọrụ. Deme. Ndewo. A na-asị gị nnọọ. Ọ sir. Deme. Ekene gị. Ndewo. Dị ka ya bụ mmemme si aga. Ị ga-abụ na ya na a na-emedo n'anya nke m. Yes. Ya baala ya. Deme. Deme.